mma ekwu na-agbadobe onye ụbịam nke dị isi adị nkọ ma nke dị nkọ adị isi. Ekele m otu ndọrọ ndọrọ ọchịchị PDP, People's Democratic Party, bụ okenye na ụdị na ọtọgbadoro ndị nke ọzọ niile n'ala anyị n'ụwa tata. N'iri afọ 28 gara aga ka e guzobere otu PDP, ruo n'afọ sotara bụrụ 27 gara aga, na nhọpụta emere na ya bụ afọ bụkwa afọ ọchịchị egbebere ugobere na agba nke 4 malitere n'obodo a. Ọnụọgụ ndị ọchịchị steeti PDP nwere dị 20 n'ime 36 enwere ha n'ala anyị. 5 n'ime ha bụ Senetọ Ọji Ụzọ Kalụ, Abia; Dr. Mbadounuju Chinwoke, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, Anambra; Senetọ Dr. Sam Egwu, Ebonyi; Senetọ Dr. Chimaroke Nnamani, Enugu; na Chief Achike Udenwa, Imo. N'ọgwụgwụ nhọpụta nke afọ 11 gara aga bụrụ 2015, ọnụọgụ ndị ọchịchị steeti PDP nwere n'ala anyị dị 13. Ruo na nhọpụta nke afọ 3 gara aga 2023, ọnụọgụ ndị ọchịchị steeti n'ala anyị ka dị 13, bụ nke ndị PDP nwere. Taa, o nweghị onye ọchịchị steeti n'ala anyị bụ onye PDP. Maka gịnị? Maka esemokwu bụrịtọ a na-ebu n'isi ọ na-anyị n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anyị n'isi, site na hapụ PDP hapụrụ omenala ya nke ọ bụrụ onye mpaghara Northern Nigeria bụ onye isi oche otu ndọrọ ndọrọ ọchịchị, ọ bụrụ onye Southern Nigeria ga-azọrọ PDP ọkwa onye isi ala. Ọ bụrụ onye Southern Nigeria bụ onye isi oche otu PDP, ọ bụrụ onye Northern Nigeria ga-azọrọ ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ọkwa onye isi ala. Ka Atiku Abubakar nwesịrị mmeri na nhọpụta PDP mere onwe ya maka onye ga-azọrọ ya ọkwa onye isi ala n'afọ 3 gara aga, Nelson Wike, na ndị otu ya kpọrọ okwu ka Senetọ Iyorchia Ayu bụ onye mpaghara Northern Nigeria ibe ya si n'ọkwa ọchịchị nke onye isi oche PDP rituo, ka onye mpaghara Southern Nigeria weghara ya bụ ọkwa, ka o were Nyesom Wike na ndị otu ya anya na Atiku sọrọ ngọngọ na ya bụ oku ha kpọrọ, na ọ dịka ya bụ oku ala na ntị ịkpọ. Ha kwere maka na ekele ayọrọ nke aka na ichi eruo n'ọdụdụ anya kpebie ka ọkpọ nwoke na ibe ya bụrụ kena n'anya n'anya. Ọ ya wetara esemokwu nke PDP nọrịta n'ime ya, mana ọka mmụta na iwu bụrụ onye isi oche otu kọmiti nyere President Muhammadu Buhari ndụmọdụ n'ahịa megide mpụ bụ Prọfesọ Ise Sege emeela ka o kwe nghọta pụta ihe
na dịka ihe si kwụrụ taa na ngalaba PDP nke Abdulrahman Mohammed Nyesom Wike kwụ n'azụ maọbụ nke Kabiru Tanimu Turaki enweghị nke ọbụla n'ime ha nwere ike iwepụta n'ụdị kpọlite ndị ga-ejere ya zọọ ọkwa ọchịchị n'afọ 2027 bụ ndị INEC na-ahụ maka nhọpụta n'ala anyị ga-anabata. Ịhụla ihe tinyere PDP n'ọnọdụ mma ekwu na-agbadobe onye ụbịam anyị ji malite ozi ụga a. Ịhụlakwa ihe mere ka ọtụtụ ndị PDP hapụ ya bụ otu tinye isi n'otu ndọrọ ndọrọ ọchịchị ndị ọzọ maka na azụ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-achọ n'ike ọkụ bụ mmeri nhọpụta maka erere juru eju bara abara n'ọkwa ọchịchị. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma, ka anyị hụkwa na amani a echi, ma biko mee ka amata ka isi hụ nke taa. Mekwuo ka amata ka o si masị gị ma ọ ka o si masị gị n'ohere like maọbụ kọment, ma mee ka o rue ndị ọzọ aka.